Isiokwu m n'ụbọchị nke taa bụ born again. Anyị ga-eweta born again n'okwu Igbo ka akpa ka ị were anya tinye ya n'ime, mana mụ awụ Ojiọfọ ga-eweta born again tọọ ya ka ngwugwu ụgba ka anyị mara ihe dị ya n'ime. Ihe born again pụtara n'okwu Igbo bụ ịmụ mmadụ ọzọ. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị were ntị onye Igbo na obi onye Igbo, were anya Igbo lere born again, tinye anya n'akpa, chọpụtala ọ bụrụ na ahụ nwoke 70 years shila ọ ghọọla born again, ihe ọ pụtara bụ na anapụla ya ụbụrụ okenye were nke nwatakịrị tinye ya n'ime. Ndị Igbo lere born again n'anya sị ee eh, eh, kama họrọ ịlọ ụwa nwa bekee ewere born again. Ọ bụrụ na onye Igbo pụta a na-azụ keke 2 million, ọ naghị ewute ya. Fuel 680 naira, ọ gbasaghị ya. Ihe dị ya mkpa wụ ihe mere na Jerusalem ekwuru na Capernaum. Ọ a born again, amụọla ya ọzọ. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m Igbo nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. A sị m ka anyị weta born again, wedeta elu okwu Igbo ka atọ ya atọ, ka m atọ ya ka ngwugwu ụgba. Ọ bụrụ na mmadụ pụta ebe a na-akọ akụkọ ndị ọcha dị nso n'ụlọ ya karịa ebe a na-azọ ndụ maka ihe mgberede, ọ wee born again. Ọ bụrụ na afọ 40, 50, ị ghọọla okorobịa, ịmatawala ihe, ị kala ekweta na nwaanyị emetụghị ọnụ tụrụ ime, ị wụ born again, amụrụ gị ọzọ. Ị bụrụ onye Igbo kala ekwetenụ nọ mgbe ị nwụrụ ka ị ga-eri ụwa ọma gị n'ụwa dịka mmadụ, emukpole gị n'ime ọbara nwa atụrụ. Ị bụrụ onye Igbo, kweta, kwere ma kwenye na ị bịakwara ụwa a dịka ndị ọzọ si bịa, na ihe ahụ ruru gị dịka mmadụ na ị kwesịrị ka enye gị ya. Anwakwala kweta ka a mụọ gị ọzọ, maka na onye a mụrụ na amụ nwe ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o.